right there like, no, no, no. Who and what and where? Who and what and where? You want food yet? Irima, Magakwarima. It's only, Babylon, What can I cook on with sushi? Mbabata ụlọ gị na-adị mkpa. Rio n'ebe achọ m iri. Wepụ aka gochie bifo m egbutuo ya. Anwakwere m ọsọ. Onye iberibe, onye iberibe, onye iberibe, onye iberibe, onye iberibe. Excuse me, get out my way. A goat is called Monty and a cow is called Nama. Excuse me, get out my way. If you dare touch me, I cut your head off with a knife. Whose son are you? And how much you worth? Ay, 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 oh, ay, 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 oh, ay, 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 oh. To let you know, I can really shake them down. Yiwe ụgbọala ịnaghị ije nwoke ekwugara gị ibiru ụlọ nne gị nwoke ekwugara gị inwere nwanyị ụlọ na-enye ahịa nwoke ekwugara gị ịchọmụ na gị bido ji ego mba achọrọ olo onye mba olo mba olo o jidere m na tebụl ọwụkwa m o jidere m na oche ọwụkwa m o jidere m ụlọ na-asa ahụ ọwụkwa m o jidere m ma foto ọwụkwa m ọ bụ gị ọ bụ gị Nuge n'isi gbawami elu ebe nuge mahụ gbakami elu ebe nuge memi beribe elu ebe nuge memi kupasia elu ebe